Mazi ya kabenu kposiri biri awanya mana mma awanya mana mma awata awanya mana mma Mazi ya kabenu kposiri biri awanya awanya ka mana mma nwanyị gị ka amaka na ahụ mana nwoke ahụ gwa gị he awanya ahụ eji eme imi ya gwa gị ya nwaanyị ọkpọ ya nwaanyị ahụ eji akụ imi ya mana ọwụ amadu ụwa George ya emeta enwere onye ọkaala mma enweghị onye ọkaala mma enweghị onye ọrịala mfe mana kama ọwụ ndidi ka eji eso ije ụwa
ọkwa alụchakwa emiyo afụrakwa ezi emekwata enweghị mega ọgba eji eso ndị ụwa n'ihi na gị ka macha na ndị ụwa kpochiriri gị nwaghachi gbuo oge ọchị ndị eya ahụ nwotigo chihụkwa nwa ime obi ọkwa ọchị ka nwochiga gị so ha hachi gị nwaanyị ama na mma nwata nwaanyị ama na mma mana di ya akọbela gị kpa nwaanyị ahụ iseri kpa ya ahụ shi na-alụga emiyo gbara mkpọ ụwa echila domana gị were nwayọọ na-eso ya mara shi echi nwere ike ịka mma shi onye kakpụrụ m ahụkwanụ metụrụla m so ọkpa ochi jejere ịghọtala ekele dịrị njikere mmiri akụkọbeje nwanụ ịbanyegara ose ịbanyegara ụda ịbanye gị na mgbọ ịbanye gị eti mpere keke na pepe taxi driver ọrị mma igbo ndị ọma meje mọnụ igbo ndị ọma meje eje mba igbo ndị ọma meje aba mba n'ọbọlachi imo steeti ndị mma ala Owerri steeti abia steeti enugu steeti anambra steeti ebonyi ebe na bọụla ishila abịala Owerri bekee na-anabatala gị ashimi nga awụ nga anyị batama peji upeji ma gị batama ụyọ ma gị duhe ngwana kuru gbata ndị nnekede ụmụnne m nọrịkpo ole ndị uji na-abọchi anyị elekpanuri Owerri nshise ekelechana menno ụra ada egbu ome ndị ọma achịm ya rịela onye okwu mma rịela onye nta mma nwanne m nwaanyị nwanne m nwoke enyi m nwoke enyi m nwaanyị ebe ahụ ị na-erikwala ihe gụrụ gị na-amị n'aka ọnụ ọgba osari thank God is Friday Chineke emeela atao Friday achịm na ọbịaruchana ngwadumanuhe ndị nga anyị anọghị papa anyanya ọrị mmagba ka m cha na-apaga gị ihe omume anyị makọọla gị akụkọ keta wụ Fraịde abalị 21 ke ọnwa asatọ afọ 2020 abịakwuru n'ala Igbo anyị taa wụ ahịa afọ ashịmahịa afọ taa ga-afọtarala anyị ihe ọma fọtuola anyị ndị ọjọọ fọtuola anyị ndị anya ukwu fọtuola anyị ndị were ya anyị gbuo fọdakwana anyị ọmụmụ fọdala anyị ọganihu fọdala anyị ego fọdala anyị akụ na ụba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen ọrịa mma ị bịaruola na ihe omume anyị makọọla gị akụkọ biko arịrịọ m na-arịọ gị wụ share this broadcast share broadcast ka ndị mmadụ mkparachi Owerri Pikini aba ana ọgbọ akụkọ ya na-akpọkwanụ gị ya na-akpọkwa nwo otu ihu ngwa gị share chana ya na para oche gị pụkọla ya ma ndu duhe na gema ntị kpọọ ntị gị ala makọọla gị akụkọ Imo steeti gbebe jaga mba eburula obi ke masa mo shere lagbo ashe eji eshu ya mara mma afọ mama ya mere agakọrọ m eshi a steeti anyị iwu steeti Imo bidokwanụ ka ọ mana gị akụkọ ọnụebulu Uche ọnụ ga-ekwu owu agụ iwe onye omeiwu nọchinaga anya kansụlụ Ikeduru n'ụlọ nzukọ omeiwu steeti Imo Uche Ogbuagụ Uche ọnụ ga-ekwu Ogbuagụ ayawụkwa onye isi ndị otu pati APC n'ụlọ nzukọ omeiwu steeti ayawụ majority leader Imo State House of Assembly Honorable Uche ọnụ ga-ekwu Ogbuagụ na emume ncheta ọmụmụ ya yawu emume birthday ya akpọkọọla ndị ụwa na-akpụ n'ọnụ ndị ishi ndị mkpọrọ nakwa ndị nwere nkwarụrụ iche iche n'ụlọ ya ịnọ na Ikeduru ya kpụọ nwo ọbịa keela ngwongwari keela nwo heri iche iche lekwanụ ndị mkpọrọ ị na-etiti nwo zụtachana nwo wichia ọhụrụ nwo ji na-aga ije ma ndị ka ọ zụtara klọchis ọhụrụ ma ndị ka o nyere wichia ọhụrụ ya ekekwa nna nwori chinwo ji na-amịga aka ọnụ n'ihi na anụ emarịọ ọnụ ejila anwụ na ọsịsọ erita sinetọ Ifeanyi Ụba
ewu sinetọ Anambra Central ịbịakwara nga ahụ, Chief Imo ebe ọ bịakwara ebe ahụ abịa, Kanu Nwankwọ bịakwara nga ahụ, Chinedu Nwadike eji agụ egwu nakwa ndị ọzọ wụchara na obi ya rịda o mere emume ncheta ọmụmụ birthday ya. Lekwanụ ndị mgbọrọ ma ndị ishi ma ndị enwe kpọrị mmarị ndị ụwa eji akpụ n'ọnụ ya ekeela nwuo erimeri chinworie n'ihi na Chineke ahụrịla ya mma ya hụjikwanụ ohere ahụ emekwanụ ndị mmanụ ka obiọma kpakwanụ nwo. O jikwa ohere ahụ too aka chiga steeti Imo ewu Ndani Hope Uzodimma kwuochi ụzọ ga-arị mma na steeti Imo n'ihi na enwere Hope ahụ nwere uche ya wụ ya nwawu uche ka Hope nwere, so Hope ahụ nwere uche chi ụzọ agharịla mma na steeti Imo. Thank you. So ọkpọchi kpọtụọ na Obi Uche Ogbuagụ na Ikeduru arịda o mere emume ncheta ọmụmụ birthday ya ọkpa ochi gaa echi ahụ. O nwere onye bịara na nke ya na Owerri ya kuma, o nwere onye bịara na nke ya na Owerri ya kuma, ichi ya tufu ga gị na Owerri ya kuma, ebe onye bịara na nke ya na Owerri ya kuma. O deberela na steeti Imo, it has debrede. Ndị mmanụ aṅụrịala ọṅụ na steeti Imo rịda ọchịchị steeti Imo ịgwara ndị ọrụ Intraco shinwo arụ mana ọchịchị steeti Imo amachie na Intraco ịnọ na-akwagharị n'ime okporo ụzọ, ịnọ na-agbagharị n'ime Owerri enye ndị mmanụ nsogbu. Agwakwana ndị uwe ojii chinwo jide onye ọrụ Intraco ọwụla nwa hụrụ ịgarịga na ọrụ na-arụ ọrụ n'ụzọ n'okporo ụzọ niile ịnọ n'ime Owerri na steeti Imo. Ndị Intraco ụkwanụ ndị eji akpọ Environmental Transformation Company na steeti Imo. Ọrụ nwa ụkwanụ ịnọ na-ahụ maka ipofu ure ịnọ na-ahụshi ndị ụgbọala anọchichahụ ụzọ, ịnọ na-ahụshi ndị eji akwọrọ ndị mmanụ eje hụ jeje kwụshi ebe ahụhụ bọs stọpụ. Intraco n'oge niile gara aga na ọchịchị niile gara aga eji ha arụfe nwobịa nwa ahafụ ha ejila nwo na-akpa ọgba aghara na-emezita ndị tigbuo zọgbuo ndị akpa obi. Ọchịchị steeti Imo chikwanụ ha mere mgboji kwụsị Intraco ọrụ. Onye kọmishọna mgbasa ozi ọchịchị steeti Imo Maazị Declan Emelụmba o kwuru chi ihe mere ejiri kwụsị ndị Intraco ọrụ n'ihi oke mkpesa ndị mmanụ wetaga chi ndị Intraco ji akpa agwa ọjọọ. Chi agwa ọjọọ ahụ nwa ejikwa na akpa ahụ ji akatọ emebila ọchịchị steeti Imo aha chi o ji ewetala nwo aha ọjọọ. Chi ndị Intraco bịa nwa na-akpata ọgba aghara n'ime steeti Imo. Nwobịa nwa ya ushi nwa ndị bọọsụ alụgaghị ọgụ, ya rụsi ọnwụ nwa ndị erega ahịa ịlụga ọgụ. Nwobịa nwa na-apara ụgbọala ndị mmadụ n'ụzọ na-ejighị eji emekpa ndị steeti Imo ahụ. A sị ha oke mkpesa ekpesara maka ndị Intraco ha arịala elu. Ọha mere eji shie ndị Intraco arụmana ọrụ chi nwo kwụsị chi agwa nwo chi ebere nwo ha kpa ahụ.
ọtụtụ ndị ọkwọ ụgbọala gosipụtara obiọma nwụọ maka nkwụsị ahụ akwụsịrị Intraco n'ọrụ. Nwa ekele aka chiga steeti Imo Shiko mere nnọọ ya wụrụ naanị ihe ka ọ ga-eme na nwụọ ka ga ha achịcha shi obi ahụ gara ịnwụ mma n'ihi na ndị Intraco aha adọọla nwa ahị ndị Intraco aha ekwe nwụrụ mmiri kpọma na nwa iko ya fọkwana ịrahụ na nwa ụra na steeti Imo chinwofụra eshi ọbụla bịa ịrụ ọrụ ụzọ ahụhụ ndị Intraco uhe ga na-amafu mmụọ obi na steeti Imo shaga agbara Intraco agbara and ekwukwara chi Intraco uhe lalụrụ ọchịchị ọha kim lalụ ọchịchị Rochas chọọ uhe bịara na-apatala ọchịchị nwụ aha ọjọọ n'ihi na nwofụra nwa ele ahịa ndị mmadụ paju ime ụgbọala parali ele bọọsụ gị aparali gị nwa krọsụọ paakị motochi gị zaa kọlụ ga ahụ ndị Intraco abịa luzuma taya gị so aka chiga steeti Imo ha achọghị uduru herikpa ahụ na ọchịchị ya chi ndị Intraco kwụshigodo ọrụ abịabịa kwuo chi ndị Intraco na-eji ha arụkwanụ ọrụ na steeti Imo chi eji ha eme mmande hold up nọrọ nwa na otu ya wụ mkpọchi ụzọ nwa akpọpecha ụzọ kpọpere akpọpe gọvanọ chi kama ụka ka ndị Imo Civil Guard n'ụkpụmadụ ọrụ ka ịkpọpụ ụzọ ahụ ka ụzọ na-aga aga mana ka Intraco mmoji ezurugodo ike ugbulaka na anyị marakwanụ ha anyị ga-eme nwụọ aka chiga steeti Imo ewu Ndanyị Hope Uzoremma aga ya ugboro abụọ enye na iwu shi onye kọmishọna ọrụ ya kọmishọna for works na steeti Imo ewu Maazị Rafu Nwosu shi ya natuo ndị ọrụ ụzọ cheki ikikere ịrụ ụzọ shi poli nekede jema ihi agwa ịkpọkwa n'isi na ụzọ Obinze asha natuo ya ndị ahụ n'ihi na kemma ihe dị ọha fụrụ ọrụ ụzọ ahụ agba ọnyụpa rịtanga nepa iwerela ọkụ akachiga steeti Imo ekwuokwa na shi anatuo ndị ahụ ọrụ ahụ werekwana ya nye ndị ọzọ ka ahụshi arụrụ ụzọ ahụ n'ihi na ndị mmadụ ebeela akwa na ihe gbasara ụzọ nnekede ahụ n'ihi na enwe ọrịarị ụzọ chiri Nazi Junction jema poli nekede gị gbafee poli nekede gị eru ihe agwa gị chi ihe agwa gaa n'afụma Obinze ebe ahụ foto nọ ụzọ ahụ bụrụ na-agwa ivun briji ahụ kebiri ekebi kemgbe ahụ ọ ka nọkwakpa ahụ tuokwuola chi enye ya ndị ọzọ shi a na-aktakwanụ ndị ụyọ ọba ego jeje nafụtahụ ụyọ ọrụ ahụ ego ihe dị ọha kwụrụ nwa o ji bido ọrụ ka eji akpọ mobilization fee ego enyere nwa o ji bido tụ ọrụ n'ihi na ndị ahụ egbuola ọwa mmiri gọta aka abụọ ọhịa mmogbu ga na-eje na-arụchikwanụ ya wụ ụzọ tupu achụtuo ihe dị ọha aka mara na chụtuo ihe dị ọha ndị China tujai gbalaga arịmakwa onye ahụ nwụọ gọvanọ agwala nwochi achọ ndị ọzọ ịga arụ ya wụ nekede foto ihi agwa road na akpakwanụ ndị ahụ ego ndị ka akwụrụla nwa akwụ ekelela m gị Ndị Stanley nnọrọ m onye Arabanko ayawụkwanụ onye nwe egwu na anyị eji aga n'isi akụkọ anyị egwu na-arịsọ mmanụ anyị eji eri akụkọ anyị ewetuola egwu akụkọ anyị ọ ga na-akpọcha ụtọ so mewere ohere ekele Ndị Stanley nnọrọ m onye Arabanko ọkwanụ okorobịa ihi agwa ịnọ na uji na abọchị kansụl Owerri West lekaleka gọọmenti nwanne mmanụ Ndị Stanley ashimyarịla gị mma God bless you immediately. United States of America. Emeka Kaluo Adakata Abo One of Igbo land here. United States of America ọ garela gị mma Adingedayo. Krisile Asolokandem Okpuru Owerri ọgaranya kapala n'nka
Mekelege John Sky, Anya Awodi, Billy Sami, Nonso, Ndewo Kambasi, Ndewo Wilson, Onyebuchi, Ndewo She, bonjour, comment tout va? Il faut tout le vous, il faut tout la va. Jedu Apalo, Ububu. Joseph Chijoke, Ndewo, Anita, do the show begin. Rain no allow us to do business for 2 days in Kano. Mira, I command you, stop, Kangome business in Jesus. Amen. Jefta Onyem Soka, Ishimoko Makeduki Jishike, my brother, keep it up from UAE. Please, who sang that song? Nwanya Manama, Au Eligwe Goji, the Bongo commander himself. Orema, Jonathan Mampas Ebomuche, Chukso Mba, Ishishi India Elega, Jonathan, Ndewo, Billy Sam, Ishi hope you are fine over there. Stay safe, thank you. Prince Afunwa Elutana Demu, Ndewo, Okro Benson, Ishi Uche is doing well. God bless him. We are not after party now. I hope we'll have you. Okay, Henry, after now, woman and them mano. Educhinko Isha miss Kano so much. Robinson, Agonia, Okorobiashi, Enugu, and they win up on Namale, a mega of motion no share message. Don't forget to share this broadcast so that God will bless you immediately. Because I am still the counselor himself, the Owere Pekin, the counselor. Cristiano Chitsu Nde wish the counselor himself Jinjim Venza Wananese Ugo Sunday Yarekwage Temple Onkwe Anita Duro Bright Ndu wish God bless you for the good works in Ike Duro Chiwendo Ozawane Educhinko Chimenem Oluchi Anyam Awadi Ndewo Jinjim Venza Onkwe Temple Lawrence okay Chiwendo Ozawane please today is my sister Cordell Ozawane's birthday. Wish her happy birthday for me. Happy birthday to you, Cordell Ozawane. Nyeshiare lage machileke gojegi immediately. Chief Chinedu Olewike, the CEO, Sidems Company Nigeria Limited. Indoma, Eda Papa Turkish Dona, Lani Ashembiare Lagema immediately. Obioma, Epe, one on Eze, Bob Chisco, and Sudalent White Lion, 3CD Akueliba, Maki Okoro, Kanyega Panoni, Patrick, Ahopalamge. Medical baby, CEO, financial, nwanne anyị nwoke eji arụ ụgbọala n'ala Igbo ịhụ Maazị Innocent Chukwuma onye ejikwanụ onye nwe Innocent Motors etoola akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ maka nkwado ya chidana ịzụ ya ụgbọala Innocent kwuru chi ụgbọala niile ndị ọrụ steeti Imo iji arụgo ọrụ shọwa aka ya ka azụchara nwo chi ndị gọvanọ niile ịnọ n'ala Igbo jiwa na-azụmacha anya ahịa chi ebe ka anyị ahụ ga mmepe ọganihu abatakwanụ ya wụ na ala Igbo o gwufurachi ya ọchịchị steeti Imo gbakọgo aka ịhụkpa a ga-eji ehima ngeji arụ ụgbọala na steeti Imo ke ndị ga-eshikwa eshi na mba ọzọ ị ga-esokwa gbakọkwa aka n'ime ya ehima ya wụ ụgbọala ya foreign investors ndị chọrọ ịpartner with Innocent ịnọ na-arụ ụgbọala moto asị na steeti Imo ka a ga-ehima ya ọchịkwa na ọchịchị steeti Imo ahụ akwado na ya ọchị ehimakwanụ na steeti Imo shahụ ga-eme ka ewefụta ohere ọrụ chọ ga-create more employment opportunities, job opportunities na steeti Imo n'ihi na ọkwa ụmụafọ steeti Imo ụkwa ndị a ga na-akpọrọ ọrụ isokwa na ya oyi ebe eji arụfụta ụgbọala so o kelere akachiga steeti Imo shi ahụ kwesịrị inye ya ihe ntụrụ ugo awọdụ maka ịnọ na-akwado oyi ọrụ ya ịma na ụgbọala trọkụ nche security van akachiga steeti Imo zụsuru ọ n'aka Innocent ka ọ zụrụ ya ụgbọala ambulansị ọpekwala ndị isi oche 27 kansụl 27 enwere na steeti Imo ọkwa Innocent ka ọ zụrụ ya
ụgbọala ọpịkwala ndị isi oche ọchịchị nchere oge ọchịchị ime obodo ọkwa Innocent ka ọ zụrụ ya nakwa ndị ka ọzọ ọkwa aka Innocent ka ọ zụrụ ya. So Innocent ekelela ya chi ya gajiela ya ebe o chekiara ịnọ na-azụ ahịa ịnọ na-agba ya wu onye ụyọ aka ahịa si anya anọghị ya ma si anya hụ nọ ya ụyọ. Taa wụ birthday nwanne anyị nwoke Mazi Chibụzọ Pius Mmadụ ya ụkwanụ onye isi oche otu jikọtara ndị Mbaise nzukọ ndị Mbaise ya onye isi oche nzukọ ndị Mbaise na Botswana. Ọkwanụ nwoke ọma isi Amudi Obizi ịnọ na kansụl Ezinite Mbaise. Ashim ya rịela gị mma Mazi Chibụzọ rịda a na-eme emume ncheta ọmụmụ gị taa ya gajiere gị. Ị ga na-eje eje na-abata ndị Botswana ga na-efevọ gị ọ ga na-arịla gị ma ekele nwa gị nwaanyị Ewuchi ka m so Favour Mmadụ kelekwa nwaanyị gị Ewuchi nwe Mmadụ ịwụkwa onye ka anyị nga Lonjai nọkwanda ashim ya rịela ma gị ma di gị mma ya gajiela nnụ onye mmehie ma ekwala nnụ he. Happy birthday to you Mazi Chibụzọ Pius Mmadụ. God bless you immediately. Onye ọma na Botswana. Onye mejọrọ magbahara. Onye isi ala mba North Korea ịwụkwanụ Kim Jong-un ọ dị mkpụmkpụ na-eme ire nkenke enyi na-achụ igwe enyi ọsọ onye feela ụfọdụ ikikere ya n'aka nwanne ya nwaanyị ọ dọtara adọta ya nwanne ya nwaanyị o wedere iwu Kim Yo Jong iji belayọkwanụ ivu ọrụ ndeke nọ na ya. Nnyefe ọrụ ahụ o nyefere nwanne ya nwaanyị wu iji riduzuo workload nakwa stresi ndị o ji enweta na-eche mba North Korea. N'ọnwa Eprel afọ ka abịara nnọọ na-akọ akụkọ na-anụ kepukepu shi nwoke na ahụ ejicha ha ahụ chahụ jiri jee mee sọjiri obi heart surgery na asụsụ bekee. Ndekwu ochie aha anwụọna ya emechakwa bịa fụta mfụta ọ fụara ya ebido na-etesti missile ndị ọzọ na-ekwu okwu ụgbọ echi achụ coronavirus. Nwanne m nwoke ịwụ Kim Jong-un ọ dị nkenke na-eme ire nkenke enyi na-achụ igwe enyi ọsọ ya na-etesti missile n'ime shanna nwoke ke enwedị ihe daga nga eshia coronavirus na-akpa ndị ọzọ ha ekụgagodoge wee testi missile ya emechaa kwuo chi ọgụ ha dachiela ụwa n'ihi na North Korea ha enwechana weapon niile nuclear weapon niile enwe nwere ịwa agba otu wee kpuo shenda biko ekwekwala showa kpuo ekwekwala ụwa anọ so ọkpa o shiri ugbula ka onye feela nwanne ya nwaanyị ụfọdụ ikikere chi nwanne ya nwaanyị na-arụkpụla ya ọrụ ijikwanụ patuola ya ivu arụ. Nwoke na-anọkwara izu ụka na-kwuo chi ndị ọbụla nwere nkịta nwụwafụtama nkịta nwụ a ga na-egbu ya ji na-emezi anụ n'ihi na anụ agbaala ụkọ na mba North Korea. Ya chi onye ọbụla nwere nkịta onye ọbụla jifụtama nkịta ya gazi na-egbu ya nwee ji ya ji mere anụ ebe ọwụ enwe na ụkọ anụ na mba ahụ chanwa gị ije mba ọzọ dejezuma anụ nga ndị ebe ahụ ị nwere nkịta eti mkpere ọrịma nwa nọ n'eze na-enye nwa onye kwelu ndewo on top of Vicky ndewo onye ọcha Kingsley Okechukwu echi yesterday was my mom's birthday
please wish her happy birthday. Happy birthday to Ma Onyocha, ya Mrs. Onyocha. Dennis ndewo Uzodimma Biafra. Baho Benji ndewo ishi na Benji shi na Spain elega Kene onye ụwa ndewo onye ma na Turkey. Kuma King ndewo onye machi Muscat Oma Lonja ndewo. Kambasi Ishi hope is the 419 Governor Lawrence Okay. It is very good to patronize our own instead of going abroad to purchase car. Not so talented ndewo Kene Owa Ishi great job Governor Hope. If you do good, we will thank you. So thank you, Mr. Governor, and more grace and wisdom. Amen. Dominic Nwande Ishi greetings from Germany, the land of democracy. I see Isaac Ndewo. It's your keep my man, I'm with you. Amayo Yori Yori. Ukwama good luck, Uchechukwu Ndewo. One on Eze. Kumaking Isha, I prefer Emeka Ihedioha. He's the best governor. Please, sir, come back to Imo. We miss you. Come and rebuild Imo. Lonja and Okwanda Ishi, thank you, my brother. God bless you. No, so the lentition hope you try, but you are still the Supreme Court governor. Precious Light in Ndewo Temple on wishing more blessings for the governor of Imo State for supporting the handwork of our brother Enoso Mutus. Kalistus Akuchi Ndewo, the councillor Ndewo Kalika. Austin Onyere Kami Ishorip King, you are doing perfect. God bless you, brother. Jonathan Mampasi, Ndeucheji Akubeze, Onyewu Abanobi Nzako, Ndewo Lawrence Okis. I call him the strongest man on the planet Earth for not allowing those so-called superpowers to dictate for him and his people. King Jong-un is the man. Uchenna Vitus Ndewo Mekelegi Ekene Wachidebere Evaristus Amoa Ekilam gi Amoa iwu onye Ghana Okwe Temple ndewo ekele m gị ga ezinụlọ gị ndị ọma na Holland ndewo nna ọpụ ndewo eze nwata otuala official Nancy mekele gị Solomon gift ndewo Emeka Ajuruche Obiọma Chienye ọnụ Emelike Chibomba 1 yarela gị ma Kinsley Emeka ndị ọma na Instagram mekelekwa ndị niile na YouTube Elegami Ogbulaka. How are you tubing and how is the tube? Ashim yarela onye niile mma rela onye ukwu mma rela onye nta mma ka anyị gakwanụ n'ihu n'ihi na akụkọ ka juru eju bara echefukwala ishia meseji instantly ka Chineke gọzie gị immediately. Aka Chiga steeti Rivers ịwụ nwanne anyị nwoke nyesom akwụchi alụmọgụ wike nshi ọchịchị ya hụ ga-ewefụtala ezinụlọ onye enyemaka ya pụrụ iche na ịgbasa ozi ya wụ onye senior special assistant ya on electronic media ịnwụrụ anwụ ịwụkwanụ Maazị Simon Nwakwandụ. Acha ga-enye ezinụlọ ya nde naira 50 million naira ka ọ ga-enye ezinụlọ onye enyemaka ya ahụ ịnwụrụ anwụ iji nye na nwaanyị ya na ụmụaka ya aka ka nwụ na-ebi ndụ na-aga ebe ọnwụ mpanwụ anwụọna ọ gbabirila mgbabiri ọnwụ ole ma ole ịgara aga. Wike kwufere ke na echi gara aga na eliri nwoke ahụ n'ebe kenwo ewu ụmụanya ọgbọ dị ukwu Ụmụahịa South ọwa ebe eliri nwoke ahụ na steeti Abia. Nwoke ahụ onye steeti Abia mana ọ nọ na steeti Rivers ya Wike a na-arụkọ ọrụ tupu ọnwụ eme enyi abịabịa gburu ya nwoke. Wike egwufụtakwa nnachi anyị ahụ ga-enye ezinụlọ nwoke ahụ nwaanyị ya na ụmụ ya 50 million naira iji nye na-anwụ aka ka nwobiri ndụ na-aga ebe ọwụ dị nwụọ anwụọna. Ọnwụ sọrọ aka Christopher Ndewo Madabuchi Godwin Ishi hope is a fake like the Supreme Court that made the governor order ma Azụọma Ụwandụ Ndewo Franklin Williams Johnson Eche Ohe Biafra Chukasin Okenwa Ndewo Victor Chijioke Nwachukwu Ishi greetings and good morning from London. Legbande London nre Gwanwoshi Orepkini ekelela Chiko Chinedu Chiko Ndewo Augustine Ibozurike Shinno share message immediately. Bright Ndwishi 404 is a good meet. Ngwa Germany North Korea ya maga ganyeto. Clinton Amadi Supreme Court Governor Hope Uzodimma you are fake. Oremma agikra ka ahụ. Oke Caleb Michael Ndewo Kamela onye ntịbụ nka nwanne ex-governor Ihedioha ekelela m gị. You are welcome. God bless you immediately. Mommy Stella Igbo Nsishi, my son birthday is today.
Ọnụabụchi Ugochukwu. Happy birthday to nwa akịrị Mommy Stella Igbo Nso. Ọnụabụchi Ugochukwu Igbo Nso. Anyị si ya reela gị mma. Ị ga na-eje na-abata enweghị gị ịkpa nga eji a. Ọ ga na-arịela gị mma. Ị ga-emegba nne na nna gị ihu. Ị ga-emekpala nwa ihere kama ị ga-awụ nwaakịrị nwa ga na-eji eme ọnụ na-eji etu ọnụ. Chineke ga-eme na gị ya. Mommy ndị Owerri pikin ndị kọmuniti Owerri n'ihi na ha anyị nọ kọmuniti. Here our own community. Owerri International Igbo Community. Anyị wishiga nwa gị happy birthday. Nna amara na Mommy Stella Igbo Nso na o ji anọ nga 247 so wishienụ nwa ya nwoke happy birthday. Ndewo. Victor Chijioke Nwachukwu issue 2 new authorities created from Nkwere. Is this news true? Owerri pikin. Enwere ndị eze enyere staff of office ndị eze atọ enyere staff of office echi gara aga na steeti Imo, mana achọrọ m ịmata obodo ndị eze ahụ isi furu. Anụna m si enyere staff of office atọ mana enwetachabeghị m details gbasara ebe ozugbo mmụọ iche bịa. So mana enwere na 3 new ezes na steeti Imo, enyekwana m staff of office. So by Monday I will enlighten you on that. Ndewo. Enwere onye bịara na nke ya n'ala Owerri. O deberela it has debredi. Ndị Nigeria ịnọ na Ghana azụga ahịa ejena na Ministry Foreign Affairs ala anyị ịnọ na Abuja jeme ngagharị iwe gbasara kpa ndị ọchịchị mba Ghana isi akpasoga nwu agwa kemma afọ 7. Chi ndị ọchịchị Nigeria mara ihe nwo ga-eme tupu ha mere na South Africa eji na-egbu ndị ala Nigeria ma ihe nwere xenophobic attack. Chinwo mara ihe nwo ga-eme arịkwanụ nga ome na Ghana arịnga ome na Agada. Chike ha agwụla nwo nwanwu ha eji mafu ya chanwa ndị Ghana hụ gakwa nlụma chanwa ya nwa lụma ha hụ mere na South Africa hụ ga-emekwa na Ghana. Chinwo ekwa ọnụ na okwu ahụ. Anna mara na chike ma izu ụka ole ma ole agbashiga ụyọ ahịa ndị Nigeria ịnọ na mba Ghana na-achị nwokwu ọnụ ego iruru $1 nde $1 million US iwebe 350 something Ghana cedis ịwụkwa n'oke ego dere $1 million US otu ọnụ shọpụ ga-akwụ. Ndị shọpụ shikwanụ anwa ahụ nwe achara ikikere registration n'aka mba Ghana. Ndị Ghana na-abịa ugbulaka para ha ọzọ ba aha na-achụgharịzi nwu kpururara anga Tom chụgharịga Jerry na Hekaton Tom and Jerry ohemega nga ahụ ugbulaka na chagbala ahụ ndị Nigeria shimmo ịgakwa anya nga n'ihi na ọha eji adọla nkịta na ashị ha ejikwa dọgụ aha ebidokwala ọzọ ugbulaka na shimmo agbachara ha anya ha hụ mere na South Africa ga-eme nga ugbulaka. Mazi Oke 8430 elenu Mazi Oke ịbịaruola ya reela gị mma immediately. Mazi Oke anakwa m ele anya go anakwa m akpụ anya go dịka anyị na-akpụ anya ọbịbịa nke onye nwe anyị Jesu Kristi nna anyị dị nsọ. Okechukwu ọ garịla gị mma ịnụ na ya. Onye isi ala anyị iwu Muhammadu Okechukwu Buhari ahọpụtala onye eji agbabula otu egwu bọọlụ ala anyị iwu Super Eagles aha ya kwanụ Daniel Amokachi Debulu ahọpụtala ahụ ya rịda onye enyemaka pụrụ iche
na okwu egwuregwu ahọrọla Daniel Amokachi Debulu dịka onye enyemaka pụrụ iche bubu iwe onye isi ala anyị n'okwu egwuregwu. Ahọrọla ahụ ya dịka special advisor to the president on sports. Ya wụ Daniel Amokachi Debulu na special advisor Buhari n'okwu egwuregwu. Nna ahụ nna ya ọkpa oshere ugbulaka na isi adufu ga gị o deberela Itasdebrede. Ndị uwe ojii na steeti Ọyọ ekwuola si aṅụ ga-enye onye ọbụla ịga gwa nwụọ ebe a ga-ejide onye ogbu mmanụ serial killer n'asụsụ bekee aha ya ọkwanụ Sunday Shodipe ọnụ ego $100,000 yawa agaghị enye onye ọbụla inyere nwe useful information ebe a ga-ejide nwa okorobịa ịwụ Sunday Shodipe eji egbu mmanụ ego wụ $500,000. Sunday Shodipe wụkwanụ onye ri afọ 19 19 years ọwụkwanụ onye shi aka ndị uwe ojii mbọ ọsọ na Tuesday izuụka anyị nọ n'ime ya. Ejidere ya n'ebubo shoji egbu ndị mmanụ shogbuola ọtụtụ ndị mmanụ na Tuesdays. Ndị uwe ojii amakpa nwoshime ya wụ Sunday Shodipe ere afọ 19 19 years erie mbọ ọsọ. Ndị uwe ojii steeti Ọyọ ekwuokwa nnachi onye ọbụla ịgwara nwo ebe nwa okorobịa na-anọ shanwo ga-enye onye ahụ $500,000. Amen. From the United States of America na London. Ejayo. Olula mame japo ogaranya le abiana Chief Kenny olula mame japo oka. Obera olum dikeje olula mame japo ogaranya ogaranya. Arema Lawrence Okishi, why does all the governors in Imo State, both former and present, all coming from Olo? Ishi Brazil, Ishi Austin Onyerikam. Good morning, my brother. Where Peking. God bless your work. Okay. Arema ndewo. Estela Ibonsu ndewo. Okay, Caleb Michael, I like your program, bro. God will bless you. Amen. Prince Kasi, the presidential greetings from Deutschland. Let number 4th governor release all the whole Ohaji Ebema Uguta he arrested. Chukwuka Nkwokamba Eshe. Nigeria is a big Orema. Prince D Akwelibishi, my brother K Ije Udonachi Udobashu. Alozie the boy Ndewo. Lawrence Okishi, why does all the governors in Imo State, both former and present, come from Olo? Does it mean that the Olo people are the most educated in Imo State, or there is something I need to know that I don't know? Obarara. Ugochukwu Kirian Ishi, you reach me for your building construction services. Sorry, ma ega ronanye Imo Tower. Dowala. Temple Onkwe Ishi nice one for choosing Amokachi. Orema Educhinko Ishi, answer it by yourself, okay? The general Ebolachi. The general Ashimyare Lagema Ashimyaga Jelage Omeneko Okuro. And God bless you. God increase your ministry for putting smiles on the face of Owerri Pikin and Owerri Pikin community. Ashimyare Lagema, the general. God's grace will continue to remain in your life and make you to grow from grace to greater grace in Jesus' name. Amen. Thank you, the general, for supporting the ministry of Owerri Pikin. God bless you immediately. Amen. Educhinko Ndewo, Jonathan Mampasibo Muchishi Owerri Pikin, I know where he is. And Jenu Mwanyegi 500K. Eric Obi Ishi, God bless you for this your good job you are doing. Owerri Pikin, the general Ndewo Ishi, you love my program. Yes, you have showed it indeed that you love the program. Lawrence Okishi, if you know, if you know, you wouldn't be asking. Billy Sammy, can you get funny?
Benin, United States of America, Anno Kraka. Ketikoro maka ndị London base. O deberela o Itazidebred. Otu jikọtara ndị otu Kraịst n'ala anyị akpọrọ Christian Association of Nigeria n'asụsụ Bekee mkpirisi aha nwekwanụ CAN agbaruola ihu na iwu ọhụrụ ịmarịrị ha ahụkwanụ iwu Company and Allied Matters Law CAMA n'asụsụ Bekee ke onye isi ala anyị Muhammadu Okechukwu Bubu na-ebianya na aka n'ime ya. Okechukwu Bubu asaịnịana yawu iwu ahụ emere amend into law. Otu kaneshi anwa ahụ agaghị anabata yawu iwu n'ihi na iwu ahụ ahụrị njọ nke ukwuu. Chiaka ekwensu ahụ nọ na yawu iwu. Iwu ahụ ahụ ga-emegide okpukperechi na ala anyị. Onye isi CAN kwuru si iwu ahụ ga-anatu ụyọ okpere ikikere. Iwu ahụ ga-anatu ịyọ okpukpere ikikere werekwanụ yawu ikikere jeje nyefee ndị ọchịchị n'aka. Ọchị iwu ahụ emere ọhụrụ ahụ ga na-eme ụyọ okpere ha nwụọ n'ihi na ọ ga-ewere ikikere tiga n'aka ndị ọchịchị ụzi ndị ga na-ekwu kpa otu jikọtara ndị otu Kristi ị ga na-echi na-akpa agwa. Ndị ọchịchị na nwere reguleti ma kpa ndị CAN ị ga na-echi eme n'ala anyị. Mpaghara akwụkwọ iwu ahụ ga-enye onye ọchịchị ikikere ịhụkpa ihe ga na-echi aga na otu CAN ahụ. Ọ gakwa enye nwo ikikere ịchụtụ onye ji ọkwa ọwụla mmanụ ji nwochi ichenji president of CAN na gọọmenti nwere ike nwefụta otu echi nwochi onye isi oche CAN prezidenti CAN chenyere ahụ suspension nweji aka họfụta onye ọzọ ịga na-awụzi ịga arụ ọrụ dịka acting president CAN. So onye isi CAN si herikpa aha ha nọchi enwe ihe gbasara ndị ọchịchị na ụyọ okpere. Chi ndị ọchịchị ahụ ejila akwụla ndị okpere ụgwọ chelekwanụ ihe nwụ na ga-ịbịa ka ma na nwụkpa nwoge isi achị ọchịchị nwụ ma ọkpa nwoge isi eme n'otu nwụ. Chi herikpa aha ha arị mma si aka ekwensu na ha baa na esa nwụ ha ga-ekwe. Engineer Bruno. O deberela na steeti Rivers Itazidebred. Na steeti Rivers ka ndị otu eji ahụ maka ndị mere mpụ iri ego n'ala anyị yawu EFCC na mkpirisi asụsụ Bekee ịnwụchiri ụmụ akwụkwọ mahadum Port Harcourt 4 maka isi ọgbọ ịntanetị gwuo mmanụ 15 wayo ọnụego ya ruru $111,500,000. $111,500,000. Ndị ahụkwanụ ejidere aha nwekwanụ Prince Hyacinth Rex Emedifie Ogene Odili Ifeanyi nakwa Uduak Samuel. Anafụtakwara nwo ekwentị nakwa laptọpụ nakwa ihe ndị ọzọ nwa eji egwu ndị mmanụ chandom n'igwe ịntanetị. Achịkwana ụfọdụ nwo ndị eji abịa n'ọnọdụ alụmdi na nwaanyị nwocha nwo ga-alụ gị nwo nọkwa ala bekee uduru ihe ndị ahụ shọwụ romance scam I go marry you, I love you, I go marry you nwa eji ya gwuo mmanụ wayo. Nwochikwana ụfọdụ ndị ka eji emekpa ndị amị
ngobia ngocha ma hu onye ọcha marine soldier marine engineer ana ewere picture ndị ọcha na-epostu achọ ihe nwo eji eme ji ya na-egwu ndị mmanụ wayo ejidekwa na nwa ozugbo nwa ọcha ụmụaka mahadum steeti Rivers ya kwanụ Port Harcourt ele aha mahadum Port Harcourt Uniport on the nwowo My wife Lion Agwachi Buhari has gradually picking Nigerians for appointments to coup the Biafrans. This is a trick. We can't give up in fighting to get our homeland Biafra. Taking Daniel Amokachi is good, but we can't look at it on that side. The general issue said, Chukwuka Nkwakamba Ishowere, how is your number 4th governor? I don't know who number 4th governor is, and he doesn't know me. Orema Dominic Onyekele Soneshe, Orema, the police caught a suspected killer and mistakenly allowed him to escape. Obarara. Good day, God day, Louis Ishi. I love this so much, my brother. Carry on. And nevertheless, remind me. It should remind me the who. So bueno. Stanley Chuk, how are you doing, my brother? Longest time. Just want to remind you about my wedding anniversary coming up. So Arema, a message me on WhatsApp. Let us know how we spice up your wedding anniversary. A message. Leo number me is rolling there like a roller coaster. Message him on WhatsApp. Let us talk about it. When is Telamani Bolachi Eshi, why not love your program, my dear Arema? Good day, Eshi. I love this program so much. Carry on. Please remind me the owner of that Owere music. Okay, Akuga. Warabanku. Ndewo. Arema Prince Cassidy, Presido Eshi. Okay. Lawrence Okishi, I wish the federal government will close down all the churches in Nigeria. Believe me, I will be the happiest person. Nigerian churches are responsible for some percentage of poverty in the lives of Christians in the country. Imagine when a woman who is selling akra on the street will pay tithes and offering and equally sow seeds only for her pastor to use the money to buy private jets and build gigantic university that the woman's children cannot afford to attend. I wish all the churches will close. Orema, Prince Jacobish, Ugochi Walsh, Nigeria is a disgrace to other countries. Ben Jack, if you can do Isho Diego Clinton Amadeshe, that's another step to Islamize Nigeria. This is one of the steps taken in those days to Islamize Turkey. The body of Christ must resist this action with all strength. Orema Prince Fonsunde, where can I over? They should let him take Daniels as chief of defense. Chief came Ogidi and there were. Oh, it has debreed. Abojena nwanne da Buhari nwe ya kpọkọzini Buhari ịụkwanụ mama daura akpojena ya na London mba UK ebe o jere je ịnara ọgwụgwọ n'ihi na ashi onwega ọrịa umeju na akụrụ onwega respiratory sickness. Ọtụtụ ndị mmadụ kwugakwanụ shi nwoke ahụ eri afọ 79 79 years shi aha nwụọna shi nwoke na ewu mama daura aha nwụọna nna mara na shi nwoke na so ndị chiga ọchịchị Nigeria oso ndị duga bubu na-eje asịkwanụ agbatubekwa ọdụ ụgbọelu isi mba Nigeria ejega mba ọzọ
mana nwoke kwa eje nwaanyị Buhari ejekwa Dubai ya ọkwa ndị kwugachi agbachiri international airport agbachi achịkwanụ nwoke na ndị ọchịchị ala Naijiria kwuruchi nwoke ahụ jere okwu azụmahịa ahụ business trip ka ahụ jere na mba UK na London mba UK ebe ọchịchị ndị mmadụ ọtụtụ ndị mmadụ igwugakwanụchi nna m aha anwụọna Chiobe ahụprala ọrịa korokoro jeje nwụọ anyị amabe ka anyị na-ele n'anya ma ọ nwụọna ma ọ dị ndụ ma ọkwanụ business trip ka o jere ma ọkwanụ medical trip ka o jere. High Chief and Mrs. Kelechukwu Kennedy Okere, MD, Akajuogu, one of Owerri West Local Government, Director, Housing, Medical Mission, American Base. Aremma Chibikemi Ogidi Ishi PH Elega Arinze Kiziti Ishore Vikin Udo Derege, my brother Adrekurage Prince Cassidy Ishi greetings from Dutchland. Aremma Brighton Ishi EFCC should go for Rochas and NDDC and leave those guys. Okay, Chukwu Innocent Ishi, did the church or the pastor refuse the people? Okay, force the people to pay for the money. On top of it, God bless you. Don't mind some food. Chukwuka is a nice one. Aremma. Favor Oluchi Ekelam Genwani Omaremma DOB Ashimbarela Gemma beloved. It is sharp, okay. My mom is Stella Mane. Is she foolish people government? Coronavirus must have knocked at his door, which is good for Nigeria. Sorry, ma. Educhinko, is nobody is full here, okay? Alright, ma. Ben Jack in the Nalokulogo, Biko, wait to a bottle. Edu wait to a bottle, Ruby Hedge bottle, me. Drop a bottle, Ruby Hedge bottle, me. Naturally, Mogo here. Take your time. Ben Jack and they wish you trip to heaven. Prince Dish, my brother, God bless you. Freddy Joshi, Mamanda Ra is in Dubai, not in UK. He must die. Ew, Obarara. Joshua Ikechukwu Arodiwe Nde. Dalokwa. O deberela itazidebredi. Otu nwaanyị agbaala ọsọ na steeti Benue. Aka ndị mmanụ chọpụtara shi o ji eji ụmụaka anọ akpụrụ ndị mmanụ ego arịarịrịọ n'ọnọdụ shi ayahụ mụrụ ụmụ ejima anọ. Akụkọ krọshi enwere ndị bịara inye na nwaanyị aha aka ma nwa ji bịado nwachi nwaanyị ahụ weta akwụkwọ satifiketi ejiri mụọ ụmụaka ndị ahụ ya bụ birth certificate ụmụaka ndị ahụ. Nwaanyị ahụ akọrọgbago ya akọrọgbada ya akọrọgbali ya akọrọgbatu ha. Nwaanyị ahụ si akwụkwọ ahụ na nọkwa Ọnịcha cha ahụ chefuru ha Ọnịcha ha ga-emewu anya ahụ ga-eje m Ọnịcha ahụ ga-esi steeti Benue n'i na ha Makoola steeti Benue ka o ji anọ ya si ahụ ga-esi ebe ahụ jee m Ọnịcha jee weta ya wụ akwụkwọ ọwụ nga nwaanyị ahụ nọ rie mbọmbọ ọsọ enwekwa onye hụrụ ya ya agbanyụ ekwentị ya na-akpọzi ya ekwentị. The number you are calling is currently switched off. Please try again later. Thank you. Ndị mmanụ n'ihi na esiri nwaanyị ahụ onyonyo na-eti ya n'ịntanetị chọọchị oshikwa n'ebe ahụ nyekwala ya aka ka ndị mmanụ gbatala ya ọsọ enyemaka rịda onye mụnna ụmụ anọ. Nwaanyị aha na-agbakwarụ ndị ka ọhụrụ shi ha achọghị enyemaka ka ịkpọrọ ya li ha ahụ chọrọ ahụ wee ego ya hụ ji enye m ụmụaka ndị eri nakwa ya hụ ji ebido ahịa ahụ wee ego ya ahụ chọrọ ha achọghị ka ya ebebe kpọrọ nwụ kpọrọ ya chigijide tima nwa skuul ụlọ ya ha achọghị ụka ahụ. Ọ na-awụkwa nga anụ
eshi ndị mmanya shi nwoletuo nwaanyị ahụ anya si ahụ onye oshi chi nwaanyị ahụ ji anọsụ na Port Harcourt steeti Rivers si ahụ wee bụ oji anọsụ akpọkwa ụmụaka ndị abịa rịọ arịrịọ ha chikwanụ ya bịa ya ejeje nara ndị mma na ụmụ mmụọ ya ha yara ndị mmadụ ya ndị mma na-akpa ya ha yara ụmụ mmụọ kpọrọ nwụ kpọfụ anwụ ama somacha nwa otu uwe si ahụ ume ejima nnọ ya na mechaa agbata eke ya ejeje kwụọ ndị ahụ ọ kpọrọla ụmụ mmụọ ụgwọ chọọ ihe nwaanyị ahụ eji eme o ruo n'aka ahụ o ruru ebe ahụ ọrụ a ka shia weta birth certificate ọ nga ahụ ka ọrụ nwaanyị ahụ ịnọ ka nwaanyị erie mbọmbọ ọsọ wụọ John Benson enwekwa onye ahụ ya ọzọ so ndị mmadụ achịla ndị mmadụ mụrụ anya maka nwaanyị shọkpa ochimi shọkwakpa esi chọf ake Port Harcourt ya esi Port Harcourt gbalaga bịama na Makodi steeti Benue onye ma steeti ọzọ ọ gbarala jema ugbulaka akwa nna na-ahụ na ndị mmadụ enwe ụzọ echi ha achọgazi ego these days onye ọbụla mepeja ga ọfisi na ọ gbara ara yerujomanya yarịma otu nwa na nna ya agaghị mụtacha jee n'obodo Amerịka kwụrụ akụ yomulayo oyoma yakuma nwadaba alala na anụ ya o yedem okengecha o kemanti onyere ndị mama onyenụmakenye yarịma onyere ndị papa Arema Prince Cassidy Ishi, we love you. Keep it up. Ekene Owa Ishi is one by one Buhari Abakari now. Dawara. You remember what Mazi Uchehara Kanu said? Robert Oriak Ishi, from which airport did he fly at? People are leaving this country. Yaroko Magama. People are flying out on a daily basis. So we ijikwa coronavirus test result again. And Lawrence Okishi, until you wake up from this, you're ignorant of the past of what's anybody to okay. Reply again, innocent eyes water. And Robert Oriak from which airport? Jeno, fly, let me go fly. Non so talent he is on a dead trip, not business trip. Clinton Amadishi Airport is operating, but local countries like Africa and Arab world, okay. Now the Stella man, are you sure? May God have mercy. May God have mercy. On top of Ishi Ozo Kings, you are a woman, and as I understand you, Orema biko no na alokulogo rube heji botuleme. Orube heji botuleme. Orema Clinton Amadi Ishi okay. And take money personal. I executive to issue and watching from Mozambique. Please help me greet my good people of Isun Jaba. And then Jaba. I'm gonna name Jaba. And Okudo. Yarela Noma and then Jaba. Uchendo Kenneth Ekene Daddy Muna. Ishi that one is better than stealing. Educhinko Ishi that one. That is her business now. Bright in the wish the problem is a poverty. Obara ara. Okay, to innocent they wish the person that give out their kids are mad people like her. Or the man that Loretta make a kwage. And mom is Stella man, do you know I was the one writing for them to help this thief? Who are we going to trust now? I guess the woman a real ambombosa. Obarara Nigeria. Anna Honaya and Okwa many people Eshikwa Eme Prince Eshi Arobaselo and they were as a Chima. Lawrence Okeshi you can say that again. Okay, Caleb Mike show the begin. How person go support this your program? Biko, if you want to support, I will give you my account number. Just support. Even if it's data money, anything, actually from studio, and anything.
you can support me with, I will appreciate. I need financial support, Obulaka, because I have enough spiritual support. I have prayer warriors. I have prayer warriors. So I need financial support, my brother, and I'll appreciate it from, because actually I'm studio. I'm looking for a studio. So we have been planning and working towards that. And I appreciate those who has been helping this ministry. So I will appreciate your support too. So thank you in advance, okay, Caleb Michael, for asking how you support this program. God bless you immediately. Brighton the wishes is small Yahoo Yahoo. Okay, Chuku Innocence, Dawara is off this world. Clinton Amadishi, the woman is not different from Okrocha, Oshobole, Buhari, Amechi, and many others. Please let her go. Wanya Balagala. Were ndị ka o were gie mbọmbọ ọsọ. Fabian Chukwudi ishi data were pikin. Ọwụm Lawrence Okishi coronavirus came for a special cleansing in Aso Rock. Nna Kenneth ishi where we are. Okay, ishi we are here Owerri pikin Njaba. Okay, ndewo. Ndị Njaba ma nwojari mmụ, especially ndị ọkwa ụdọ. Ma ndị nne na-asa, ma ndị ele ndị ka ọzọ ahụ. Ma ndị Njaba jari mma, ebe ahụ ka m nọ na 2019 ma emega election. Ebe ahụ ka m rụrụ. So ndị Njaba welcome m very well. Ma nwere nnọọ. Ọngụrụ na-emenụ. Larry, okay, she coronavirus came for special cleansing Asoro Korema. Chila Gorom Innocent, is my brother. You will live. Okay, you are watching live from Qatar. Orema. Na de la tishi dalu nwanne mmadu pikin in day wo. Fabian Esha came late for today's program. On top and they wish please brother, I don't mention your name. Okay. Na lukologa. Kwa kula mi no shin na lukologo unga. Orema mom Stella Mane. Please support our Okechukwu Okenze, and that's Owerri Pikin. Thank you. Internationally, industry, American City, Chicago, Illinois, United States of America. Mandụ ụmụaka jikwara mma, ụmụaka ndị ka ahụ nwoke a arị mma. Arinze nọmba m gbarịga nga ị ga-ahụ ya okpuru he 08100258499. ị ga-ahụ nọmba m dị a live and direct. WhatsApp line m, lee ya data Owerri Pikin, lee the WhatsApp number 08100258499. Ije ụwa shikwara ike na Effium kansụl ọha ukwu steeti Delta ka ndị uwe ojii nakwa ụmụ okorobịa obodo ahụ ịgbakọrọ aka nafụta otu nwaanyị isiarị hụ mma, nwa ya nwụrụ anwụ ọkwọ azụ agagharịga kemgbe otu izu ụka. Akụkọ krọsh enwere otu nwaanyị isiarị mma emega ya isi, nwa ya anwụọ, ya kpọrọ nwaakịrị ahụ azụ, kpọrọ nnọọ ya azụ na-agagharị nwa ahụ anọrọ ya azụ ree ebe ọbụla ọ gafere ya eshie nwaanyị akpọrọkwa nwaakịrị kpa ahụ na-agagharị. So ndị ebe ahụ na-ele ha anyị ga-ime abịa na-echi ahụ ndị uwe ojii na ndị yut ebe ahụ agbakọ aka, nwa chụrụ ya na-eje nwa ejeje natu nwaanyị ahụ ka akpọhafụ ya nwa ahụ ọkwa azụ. Nwaanyị ajụ ọnganwo megide bịa jide ya nwaanyị bagide ya ala ka ya ike kpọhafụ nwa ahụ enwụrụ anwụ na-ere mana nwaanyị ahụ n'azụ. Nwa ahụ anọ na-azụ ya rema, nwa na jeje lie nwaakịrị nwaanyị ahụ ebe eji eli ozu.
Lawrence Oke wetuokwala mma. Lawrence wetuonu mma. Lawrence akwa agwala m gị shorubeghị eji mma eme. Hafunu ndị na nọ na gị ikwo chọọchị ekoma nkuko. Nna ekwukwana na chọọchị eko nkuko nga anyị agafeela akụkọ ke chọọchị. Ha ji na n'ọwa akụkọ ọzọ. Lawrence wetuo mma. Orubeghị eji mma eme. Akwa Educhi nke apalila bọtụlụ. Mashi ya wetuo bọtụlụ. Shorubeghị eji bọtụlụ eme. Ya dọsakwa bọtụlụ small stout ahụ apalila. Gana jide pali ha mma oge. Ebekwa m akpọkwa ndị sekuriti gọvanọ steeti Imo. Gbanwochi chọrọ ịlụ ọgụ. Nwa ekwuochi so ndị Aisopadek ahụ imere gọvanọ steeti Imo atak. Lawrence Oke biko kwanụ. Lawrence biko. Hafụkwala okwu arụmacha aka otula arụfụtakwa shi biko wetuo mma orubeghị eji mma eme biko Aremma ndewo Igwe Odenigbo eshi nwoke ọma birikwa watching you from Nicosia, Cyprus. Ifeanyi Morris Ifeanyi shi hello were pikin well done from Ozu. You are watching from South Africa. Aremma Ekene Owaishi, are you a thief for agwala m gị wetuo bọtụlụ. Aremma Lawrence Oke if you want to see Nenye nwa onye kwelishi, you know that woman. You know why that woman? She's doing that business because we don't have no president. President. Long time Kwande, she saw you know my place in Amucha Njaba. Ehena ndewo. Ozitesi ihe na-achọ Peter Ishowere Pikin. You are trying. I would like us to see when you come back to Nigeria in Owerri, Imo State. Nsogbu anọghị. Ndewo nwana na-eze oge Favour ebiaruola. Nna dere Loretta eshi ndewo. Jonathan ndewo. Chukwuka ndewo. Ugochi Iwuala eshi wa is Alonja ndewo Eshicha is a pity ndewo. Obi Hudson ndewo. Joe Frez elewe na. O debrekwara na mba Madagascar. It has debrede. Onye isi ala mba Madagascar achụọla onye minista ahụike mba ahụ ewu Ahmed rịda ọrịa coronavirus ịrịga elu ikike na mba Madagascar. Anamranashi onye minista ahụike mba Madagascar jeje na-akpọ oku shabịa nye na nwa aka ọrịa coronavirus ha arịala ibe elu na Madagascar na-agwa hụ onye isi ala ya agwa ya ejeje na-arịọ arịrịọ shie ndị ọzọ gbaala mmụ ọsọ enyemaka nga prezidenti ya amahụ ya shaya hụ na idiri help nga prezidenti ekwube shangba hụ na idiri help prezidenti ekwuru ya chutuo ya ịkpa onye minista ahụike mba ahụ. Anamrachi mba Madagascar mba rụfara ọgwụ eji akpọ CVO ya COVID organic ashi eji achụ ọrịa coronavirus. Ahụrụgo ọrụ niile abịabịa kpasamaya WHO ekwuochi ọgwụ ahụ. World Health Organization ekwuochi ọgwụ ahụ anwụhala akwadoga ha ọgwụ ahụ ọgwụ ahụ ha erughị ogo nwo chọrọ ha erughị standard nwo chọrọ iji achụ ya ọrịa. Nigeria eshipụokwala Nigeria ka eshipụ Nigeria. Onye minista okwu ahụike ala anyị ịwụ dọkịnta Osagie Ehanere ekwuochi na ọgwụ ahụ sef ahụghị ọgwụ malaria na ọgwụ ụkwara ahụghị ụkwara na malaria he ọgwụ ahụ ha eji agwọ ha ejila agwọla coronavirus ọwụla. Nna ahụkwa nnakpa ha eshiri ugbulaka na mba Madagascar. Coronavirus achụọla pepụl ọsọ ebe ahụ ya wa ọgwụ ahụ arụmaga ha ọrụ kpochere mgbe ahụ arụ asụrụ ya. Onye mejọrọ mabara, enwebele n'ụwa.
Ọrịmma anyị aweela ụkwụ n'akụkọ egwuregwu ugbulaka na anyị asụta ka otu egwu bọọlụ Sevilla ịnọ na isi mba Spain nakwa otu egwu bọọlụ Inter Milan ichi mba Italy ga-ezukọ na asọmpi kengwụcha Europa League UEFA Europa League a ga-eji ama ndị ga-apa yawu iko Europa League. Anamanachi otu egwu bọọlụ Chelsea wu ndị pa yawu Europa League aka nwogbodochara Arsenal afọ gara aga iji para yawu Europa League ka afọ ọ na Sevilla na Inter Milan wu ndị ga-asọmpi ịmata ndị ga-apa yawu iko Europa League. Echi bịakwanụ abịa ọkpa oshijejere otu egwu bọọlụ Paris Saint-Germain ịnọ na mba Spain a na-elele anya onye defenda ewukwara onye Portugal eji agbala otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red ịnọ na mba England ewu Diogo Dalot elega anya chi Diogo Dalot chọrọ ichi na Man U fụọ. Paris Saint-Germain a na-elele anya ịzụrụ ya wu Diogo Dalot shida na otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red. Onye kochi ọhụrụ otu egwu bọọlụ Juventus ịnọ na mba Italy ịhụkwanụ Andrea Pirlo ekwuola si ahụ chọrọ ịzụrụ Edin Dzeko ahụ striker ya ahụ chọga ijiji na-eje ihu na sizin ike na anyị jeje ịba ime ya. Anamanachi Andrea Pirlo wu onye nọchiri anya Maurizio Sarri ọṅụ siga. Sarri nwoke ahụ ejila siga eme ọgọ ibe ya na-aṅụ mmiri na pitch ya na-akpa nwa siga wu mmiri ya siga uri ya siga uhe niile ya. Otu egwu bọọlụ Arsenal keno na mba England ekwuola si amahụ ga-enye onye midfielder nwụọ Mateo Gundozi agaghị enye ya Lyon iji zụrụkwanụ onye eji agbala Lyon eji akpọ Hosem Awa ọ Hosem Minute na hola ọwụla ewerela ahụ Gundozi nye Lyon hụ na akpa ịkwanụ nwụọ onye ke nwụọ ka nwụọ balance ya otu egwu bọọlụ Manchester United ewetuola obi na ọzụzụ nwa chọrọ ịzụrụ onye eji agbala otu egwu bọọlụ Juventus ịwụ Douglas Costa ashịhụ onye isi Man U ịwụkwanụ Ole Gunnar Solskjaer ekwuola shi anya ha chọmahụ Costa ome ụzọ ha nọhụ ebe ahụ ka mgbe hụ na chọma onye ka eji agbala otu egwu bọọlụ Bournemouth ịnọ England ịwụkwanụ David Brooks ya Man U achụmara David Brooks eji agbala Bournemouth ogbulaka na kama Igbo o nwere akụkọ Chima kọlanụ ịnwe akụkọ mere obodo ụmụ otu egwu bọọlụ Atletico Madrid azụrụla onye kipa isi mba Croatia ejikwana agbala Lokomotiva NK n'ọnụ ego 7 million euros ọwụhe Atletico Madrid ịzụrụ kipa Ivo Gabriel wụ aha ya azụrụla aha ya. Arịmma otu egwu bọọlụ Sheffield Wednesday azụrụla onye eji agbala Chelsea bọọlụ Chelsea midfielder ewu Izzy Brown azụrụla ahụ Izzy Brown na loan ka nwa kpọrọla ya n'otu season assign ya n'ahụ ya on a long season loan Izzy Brown. Medical mission American base
otu egwu bọọlụ Chelsea ịnọ na mba England, the Blues nakwa otu egwu bọọlụ Atletico Madrid ịnọ na mba Spain egosipụtala mmasị nwa nwere na ịzụrụ onye ji agbala Juventus ewu Federico Bernardeschi. Achọrọ hụ ịzụrụ Bernardeschi. Atletico Madrid na Chelsea chọga Bernardeschi Juventus ogbulaka. Oge Samo na Chimo, Samo Mbappe, former governor of Imo State, Samo Mbappe. N'okwu ahụ onye nwe Barcelona ikwuru shi Messi ahụ ga-anọ na Barca aritaya. Lionel Messi agwakwana ndị Barca shi aya ha ahụgahụ onwe ya ịnọ ha na Barca. Ọ gwala onye kochi ọhụrụ ịbịara ugbulaka shi aya ahụhụga onwe ya rịda onye ga-afụ afụ na otu egwu bọọlụ Barcelona shi aya ahụgahụ onwe ya na aya ahụ ga-anọkuje ụbọ na Barca shi ahụhụga onwe ya rịda onye chọrọ ịfụ afụ. Ụfọdụ nọkwara na Sokoto, ụfọdụ nọkwara na Abuja, ụfọdụ nọ na Surulere, ụfọdụ nọkwara n'Ikeja, Ọgụsụ na Zamfara, Igbo, Ikekukọ Mbenala. Jose Mourinho dos Santos Felix, the special one, ịwụkwanụ onye kochi otu egwu bọọlụ Tottenham Hotspur ịnọ na mba England, London to be precise, a na-ekwuchikwala okwu ike kpocha azụ akwanụ onye forward Real Madrid ịwụ Gareth Bale. Nna m na-achị Gareth Bale shi otu egwu bọọlụ Tottenham jema Real Madrid mana kpaghechiri ugbulaka na ọhụmagahụ gbaa na Real Madrid. Mourinho achọmakwa nna ya si ya achịhụ ụyọ ebe o shi jema Real Madrid ya wụ Tottenham Hotspur. Ronald Koeman ewu onye otu egwu bọọlụ Barcelona ịkpọrọla ọhụrụ rịda onye kochi nwo ekwumanasha ya hụ chọrọ ịsaịn Wijnaldum shida na otu egwu bọọlụ Liverpool. Ọsha ya hụ chọrọ ịzụrụ hụ shida na otu egwu bọọlụ Liverpool ya gwakwanụ Wijnaldum nkwanụ onye na-enwetabe kọntraktị ọhụrụ na Liverpool. So Koeman a na-achọla ya na-achọchi ya ike. Họteelụ Akịbakani ịmakwa Ọgụsụ n'ala Igbo, ụbanya Makoola n'ọgwụgwụ, Ọgụsụ n'ala Imo Steeti, ịmanya brala n'ọgwụgwụ, ọwụkwụ na Arị mma ụmụnne Chineke jiri chọọ m mma ebe ka anyị ga-achịkọ anya na ahụ omume anyị makọọla gị akụkọ gị taa. Ma ekele onye ukwu kelee onye nta ndị bịara banyere na m na ihe omume ndị bịara bịa ga-eme ntị n'olu. Nne echefukwara chi echi ile ma ọ ga-eji nkeji 20 gafee elekere n'otu ka m ga-ewela na omume anyị nsogbu ụwa ga-abịa echi ile by 11:20 AM. Anyị achọkwala ga-achọ nsogbu ụwa ọ ga-ereji ọ ga-edebere 11:20 AM. nsogbu ụwa will be live here with yours that Owerri pikin. So ma achọkwala gị achọ rịda anyị ga-ịga ọnụ n'okwu ahụ ịgbasara ma gị na nsogbu ụwa. Echefukwala chi anyị asụ taa ka anyị ga-emeghe omume anyị. Recharge card night, giveaway night, oge anyị eji show ụmụnne anyị na love. Oge anyị eji enye na ndị mma n'aka tinye na ndị mma n'aka shi nwo ji mee ime aka ọnụ na-emekwa n'onwe anyị obiọma with a package in the program. So enwekwa ha ọbụla ị nwere iji chọọ ịsọpọtụ that recharge card night, giveaway night. You can send me anything ị chọrọ inye out, you want to give away. Ihe our account number, I will do justice to that and God will bless you because we appreciate you. Enwekwa any business ị chọrọ ime advertise, birthday shout out to wedding anniversary announcement to make a Owerri pikin mara enwekwana ihe chọrọ inye anyị, you can still support our program through giving us your financial support. Ihe our account number and God will bless you immediately. So ọrị mma kpa ka anyị ga-eji ahụ ya na kịtashi ụfọ ji fọ ụfọ ala afọ ma na-ekwukwanụchi onye anyị hụrụ taa ka anyị hụkwanụ ya echi. Mbọchị nta anyị achụọkwa Owerri nshi. Echefukwala ịnọ na-ama ịga aka ọnụ n'ihi na anụ emegharị ọnụ ejila anwụ na ọsịsọ ọkpa oshi jejere ma nazi ekwuchi ka Chineke jike niile gọzie unu.
Nna na Nwa na Mmụọ Nsọ, onye nwe anyị nọnyere unu. Ngwa lawanụ, akụkọ agwụsiwo. Ekele dịrị Chukwu. Ndewonu, echi anyị arụọ. Oriri ọgbanụ kelee Chike, onye gbakanụ n'elu ụwa ebere ndụ kelee Chike, n'ihi na enweghị onye mana mma Chineke ji abịa n'ọzọ. N'ihi na enweghị onye mana mma Chineke ji abịa n'ọzọ. Arama nwanne, oriri n'elu ụwa Chineke ga-erekile eji ya, onye gbagọdụ n'elu uwe ebere echi elu ụwa dị nọ n'ime ya, dekwara n'elu uwe buru onwe ya, elelu uwe chibara gị ike ga-ekpe mara na chi, elu uwe jele gị ike, ihe nọ n'elu ụwa chibara gị ike, ebebara ada chi gị n'elu ụwa ogechi ka mmanụ ahụ wee ambazoji ekwu ya. Ewuchimle anyị abịala. Galanụ muchi mashimeji oge chinyere aba. Cindy Charles yarela gị mma. Arịkwanye iche n'ụwa. Anya ndị akpa egwu Chineke agọziela gị, anyị kụbere ụgbọelu egwu ọgụgọwa bịala n'ụlọ n'elu ụwa. Onye ukwu ya ejila ọkụkọ ya, ọkụkọ nwambela ya n'ụra. Onye ukwu ya ejirila ahụ, ọ kpọkwara ahụ emegbujikwa n'oyikwa na jiri ihu rere ihu ma chefuo n'ushi elu ụwa anyị nọ n'ime ya waja. Onye mere ha o mere n'elu ụwa, ọ gakwa na ụgwọ ọrụ ya. Ewuchimle oriri agbanụ kelee Chike, ọgbụ ike thank God. Ndewo Ugochukwu Donald Ọkpara, okorobịa Owerri Nshise, ewe Chime araba nwanne, araba nwanne, chele omenechefula onye mere n'anya. Anya ndị akụ akụkọ ụwa anyị enwe ike ichefula onye mere n'anya. Arama nwanne, arama nwanne,